Ụmụ Igbo ekele m unu. Aha m bụ Chinwe Ebili. Anyị na-anabata unu na Chi ndị Igbo n'ụbọchị taa. Chineke bi n'igwe lekwa isi ala bụ nke gị. Anyị na-ekelekwe ndị Long Beach na-akwado anyị na Chi ndị Igbo. Ọ ga-adịrị unu mma, dịkwara ezinụlọ unu mma. Isiokwu anyị ji bịa n'ụbọchị taa bụ nke a na-akpọ ejirimara ezigbo nwanyị, nke ndị bekee na-akpọ good mother. Otu ị ga-esi ahụ nwanyị maa na nwanyị ahụ ezi nne, ezi nwanyị eji aga mba. Nwanyị ọma anyị na-egakwa etinye ọnụ n'okwu a dị mkpa maka izuụka na-abịa n'ihu, nke eji akwado ụmụ nwanyị, nke ndị Igbo na-akpọ ezi nne, ndị iti na-akpọ ya Mother's Day. Ka anyị baa n'ime ụlọ nabata ezi nwanyị a ka o ji ọnụ ya kọwaa onye ọ bụ. Ndewo Nneọma. Ndewo. Ndị be anyị ekele unu. Ndewo. Ndewo. Ngwa ji ọnụ gị kọwaa onye Igbo ma ihe ị na-ahụ ma ebe a na-alụ gị. Ndị be anyị ekelekwa m unu ọzọ. Abụ m Lọlọ Blessing Eberechukwu Ọhakwe. Abụ m onye nkụzi. Abụ m onye Agbụmana nke dị n'okpuru ọchịchị Eziagụ Local Government Area n'ime Enugu Steeti. Unu onye Enugu? Abụ m onye Enugu. Enugu nke kara aka. Nke kara aka. Gwagodo m ihe ndị Enugu na-enye ọbịa ha. A na-ebuji asụ ọbịa. Ndewo. Lekwa ihe eji asụ onye ọjị. N'eziokwu, abịa n'Enugu Steeti, e nwere ndị ile ọbịa ha na-abụkarị ọkpa ka ha ji ele ọbịa. Mana na ebe nsi bụ Eziagụ Local Government Area, ihe kacha ihe anyị ji ele ọbịa bụ abacha. Abacha nke a na-agwọ na-ahụ ahụ. Gịnị ma abacha na-agwọ? O nweghị ka anyị esighị agwọ abacha. O nweghị mmemme a na-eme n'Eziagụ anaghị enye mmadụ abacha. Abacha bụ ihe izizi a ga-enye gị. Agọtaghị obere otu nlechi agwa abacha. Ekwutekwana ya aka ahụ ka anyị nụtụ. Abacha ọ na-abụ anyị denye ya na mmiri. Na be anyị na-eji mmiri ọkụ dị gara gara were na-awụnye na abacha nke ahụ wee junata ya. Ịma na abacha siri ike. O nwere ndị na-ejikwa mmiri oyi, mana ndị be anyị n'Eziagụ na-eji mmiri ọkụ dị gara gara were na-awụnye na abacha. O mezie ka o junata ya, awụpụ ya na nkata. Awụpụzie ya na nkata ahụ, anyị achọbazie ụmụ ngwe eji agwọgasị abacha, ma ụgba ma ogiri, ose. Anyị na-eghe ose nke anyị eghe. Ụfọdụ ndị na-eji ose ndụ, mana ndị be anyị na-eghe ose eghe, na-eghe ya n'ọkụ, ghechaa ya, ọ na-ekpo, werezie ya wee gwọọ ya bụ abacha. Mbịa bunye gị o wee mere gị dị otu na-edu abacha. Ọ dị mma. Nne ezi nne. Nne, n'ụbọchị taa, gwadogodo anyị onye nwe nwanyị tupu anyị na-aga n'ihe eji agba ezi nwanyị. Nwanyị bụ nnukwute aka ọrụ Chineke kere. N'eziokwu, mgbe ụfọdụ ana m asị na nwanyị bụ ihe Chukwu kere ụbọchị ụka. Ekwere m ekwe. Ana m ahụ nwanyị, ụmụ nwanyị ka ugegbe ezinụlọ. Nwanyị bụ ihe Chukwu kechere wee were ya wee chọọ ụmụ nwoke mma. N'eziokwu, amaghị m o nwere nwoke na-agaghị ekwu ihe ọma gbasara ụmụ nwanyị, maka na nwanyị bara uru. Eziokwu. Mgbe ụfọdụ a ga na-asị gị na nwanyị mụrụ ụmụ nwanyị na ọ mụghị ụmụ nwoke, mana ilekwa anya ịhụ na nwanyị bụ nnukwu ihe. Mgbe ụfọdụ kwana ọkwa na ụmụ nwanyị na-enedo nne na nna anya mgbe ha kara nka. Ya ka anyị ji sị na nwanyị bụ ugegbe ezinụlọ, bụrụ nnukwu ngwaọrụ Chineke kwara wee nye ụmụ nwoke. Ọ dị mma. Nne, ndewo. Ọ ga-adịrị gị mma. Nye nke ikwu emenu m akpata oyi na anyị ugegbe ezinụlọ. A na-eme ụlọ na-ezu ezu na-enweghị ugegbe. Nwanyị ka ọ ga-abụ ị na-ele ya anya, ị mara ka ezinụlọ ebe o si ga-adị. Ọ dị mma. Ndewo nne.
mana emekwa ịhụ nwaanyị n'ezi ka otu ị ga-esi amata na nwaanyị ahụ ịhụ nwaanyị gị sị na nwaanyị awụ ezigbo nne ma ọ ezigbo nwa ka otu ị ga-esi ama ma ịhụ nwaanyị n'ezi. Ndewo. E nwere njirimara dị iche iche eji ama ezi nwaanyị nke ndị oyibo kpọrọ good mother, good woman. So anyị nwere njirimara dị iche iche. Na mbụ a ga-ebidogodo niile anya na omume agwa akparamagwa nwaanyị. Ezi nwaanyị kwesịrị inwe ezigbote akparamagwa, maka na ị na-anya mgbe ụfọdụ ezinụlọ ụmụaka na-ahụ nne ha ka ugegbe. Ịma na ya ka m jiri kwuo na nwaanyị bụ ugegbe ezinụlọ. A na-ahụ nne ha ka ugegbe. Ebe a na-ahụ nwaanyị ka ugegbe, nwaanyị ọbụla bụ ezi nwaanyị kwesịrị ị na-akpa ezigbo agwa, mara na o nwere ndị na-ele ya anya. Maka na ọ bụrụ na o mere ihe ọjọọ, ị mara na ụmụaka ahụ ga na-enyori ya. Maka na ndị Igbo si na nne ewu na-ata agba, ụmụ ya a na-ene ya anya. So mgbe nwaanyị na-eme ihe ọma, ụmụaka a na-ene. Nwaanyị hụ ihe dị mma, ihu mmadụ ikene ya, ihu di gị ịkpasara ya ezigbo agwa, ụmụaka na-amụtakwa na ọ bụ otu a ka esi ebi, nke ndị oyibo na-akpọ role model. So ụmụ nwaanyị bụ ugegbe nyere ụmụaka ha. Ezinụlọ ọ dị mma. Emekwa nke ọzọ na anụ m ọkụ n'obi na ụmụazị na-abịa ele agwa nne ha karịa agwa nna ha. Ka ihe kpata ụdị ihe ha? Maka ikwu ebe a na nwaanyị na-elekarị nne anaghị ele agwa nna ha. Ọ maka nwaanyị ahụ ọ bụ ezigbo nwaanyị ka otu Chineke si domene ka a na-ele nne karịa ga na-ele nna. Ezinụlọ. Ndewo. Ịma na ngwa ngwa amụpụtara nwatakịrị, onye ya na ya na-anọkarị bụ nwaanyị. Nwaanyị na-anọ mgbe ọbụla, ọbụlagodo onye bụrụ nwa ahụ afọ 9, ọmụkwa ya. Mgbe ahụ ọ mụrụ ya, ọbụlagodo onye na-arụ ọrụ oyibo, ị ga-anọkwa n'ụlọ ọnwa 3 na-enedo nwa ahụ. Nwa ahụ teta ụra ụtụtụ, nwaanyị bụ onye izizi ọ ga-afụ. Ị ga-echebe ya ara, ị ga na-akụziri ya ihe dị iche iche. Nwoke ga-apụ kpata ego bata na-arụkwa ọrụ dịrị ya ka nna, mana nwaanyị ga-anọrọ ebe ahụ na-akụziri nwatakịrị ihe dị iche iche dị mkpa ọ ga na-eme. Ya mere ụmụaka ji ahụ nwaanyị ka onye nkụzi mbụ ha nwere na ndụ ha. Ihe ọbụla o mere na-abụrụ ha ihe ọma. Ya ka o ji dị mkpa na nwaanyị ọbụla ga na-akpa ezi agwa. Maka onye abụ onye nkụzi, nwaanyị onye nkụzi ụmụazị na-ebu ụzọ ahụ. Maka nna gama nwụ onye nkụzi, ọ bụghị onye nkụzi nke ha na-aga ahụ n'ụlọ akwụkwọ, ọ nne m ha na onye nkụzi. Ọ dị mma. Nne ikwuola ọfụma, mana tupu anyị na-aga n'ihu, anyị nwekwara njirimara ndị ọzọ dị iche iche. Mba na anyị na-abịa ka anyị gagodo ya n'oto mmiri anyị bịasị gị gwazi anyị ọzọ dị iche iche. Ịgbaba Igbo ọ dị mma. Ana m ekele unu ịnọ anyị n'ụbọchị taa, na-esonyekwa anyị na Facebook, Instagram, Twitter ma YouTube na Chi Ndị Igbo. Biko unu na-esonye na anyị, maka ewezụrụ unu aga enwe Chi Ndị Igbo. Emenebe unu na-aga ka anyị gaa kpoo oto mmiri anyị bịaghachi bidokwe ebe anyị kwesịrị. Ndewo unu. Igbo ekele m na ụlọ ike na-abata n'ụbọchị taa. Anyị nọ na Chi Ndị Igbo, Chineke nwe ụwa niile. Ọ ga-adịrị gị mma maka ị na-esonye Chi Ndị Igbo. Ndewo unu. Ka anyị gaa ka ezi nwaanyị kọtọkwa anyị ihe ị ga-eji ama ezi nwaanyị, ezi nne ma ịpa apụ. Nne ngwa inyego anyị sọsọ ofu ejirimara ezigbo nna na ezigbo nwaanyị. Ọzọkwa inwere igwe anyị. E nwere ọtụtụ ihe eji ama ezi nwaanyị. N'eziokwu, nwaanyị ọbụla bụ ezi nwaanyị kwesịrị inwe ịhụnanya. Ịhụnanya dị mkpa. Ọbụlagodị na Baịbụl, ịhụnanya bụ ihe kachasịcha. Nwaanyị ọbụla kwesịrị inwe ịhụnanya nyere ụmụ ya. Ọ bụghị naanị ụmụ ya, ma di ya
ma ezinụlọ ya ma ụmụ nwanne di ya ma ndị agbata obi ya ezinụlọ ya. Ezi nwaanyị abụghị nwaanyị ọ ga-abụ ọbata ha nasị nwaanyị abịakwa. anụ na ọ na-abata onye nle na-agba. Ezi nwaanyị kwesịrị ịbụ onye ọbụla hụrụ ya ga na-enwe obi aṅụrị, sọsọ ọchị ga-adị ha n'ihu. Ịhụnanya dị mkpa. Ọzọkwa dịka ibe ya bụ na ezi nwaanyị kwesịrị inwe obi umeala, nke ndị oyibo kpọrọ humility. Kwesịrị ịdị humble. O kwesịrị inwe obi umeala maka na ọzụzụ ụmụaka n'oge dị otu a adịghị mfe. Ọ bụrụ nwaanyị enweghị obi umeala, ịma na ọ gaghị adịrị ya mfe ịzụpụta ụmụaka n'ụbọchị taa, especially na this 21st century. Yes, ọ gaghị adịrị ya mfe maka na ihe dị iche iche, akparamagwa dị iche iche ga na-apụta. Mana nwaanyị ka ọ dịrị mgbe nwatakịrị mere ihe na-enye ya nsogbu, o nwere ka ọ ga-esi kpọchite nwatakịrị ahụ, dụọ ya ọdụ. Ezi nwaanyị ga-abụkwa nwaanyị na-adụ ọdụ dị mma. Ezigbo nwaanyị kwesịkwara inwe ka ọ ga-esi debecha iwu n'ezinụlọ ya. Ọ dị ezigbo mkpa ọ ga-edebecha iwu aha ka ụmụaka mata ihe ndị a ga-eme na ihe ndị agaghị eme. Ihe dịcha njọ n'ịzụ ụmụaka bụ ime ka ụmụaka bụrụ ihe ndị Igbo na-akpọ akịdị. O nwere ụdị agwa, beans, a kind of beans a na-akpọ akịdị. Ndị Igbo na-asị na akịdị amaghị oke ana. Ọ dịghị mma ka nwatakịrị ezi nwaanyị zụrụ bụrụ akịdị na-amaghị ebe oke dị. Ya ihe m na-ekwu n'oge awa bụ na ọ dịrịrị mkpa ka ị kọwara nwatakịrị nke a ihe a ga-eme, nke a ihe agaghị eme. Mgbe ahụ ị kwukwara na ya, echekwana je zuo ike, maka na izuo ike ụmụaka mara ka esi na-anwale gị mara mgbe ụfọdụ ha eme nke aha mara ma ị ga-ekwu okwu ma ị gaghị ekwu okwu. Ọ gị ka ọ dịrị ịkpọghachi nwatakịrị azụsị ya mba, nke a adịghị mma. O mekwana nke dị njọ dịka ezi nwaanyị, ọ dịrị gị ịkpọta nwatakịrị ahụ ịpịa ya ịtarị, ọ dịghị njọ. Ịdụọ ya ọdụ, pịa ya ịtarị. Mana ihe ọzọ eji amazi ezi nwaanyị bụ na ngwa ngwa ị pịachara ịtarị aha, dịka ezigbote nwaanyị, ị ga-akpọkwa nwatakịrị ahụ, kọwara ya ihe o mere na-adịghị mma, kọwachara ya, ịkọwasịara ya ahụ, isi anyị emezikwanye ọzọ. Mgbe ahụ nwatakịrị ahụ, ebe ọ fugoro gị azụ onye isi and ezigbo nwaanyị, ọ ga-asị gị nne gbaghara. Ọ ga-asị gị nne gbaghara. Ọ dị mma na ekwu ejima ụmụ nwaanyị niile na-ekwu dị mkpa, mana enwe ofu m chọrọ ịjụ gị. Ezi nwaanyị o kwesịkwa ị na-akpata akụ? Nnukwute njirimara ezi nwaanyị bụ ịrụsi ọrụ ike, ịkpata akụ. Ọ dị ụfọdụ amaghị m, mana ụfọdụ ga-abịa ifụ na-abụ mgbe ụfọdụ ụmụ nwaanyị tupu nọrọ n'ụlọ, enweghị ihe ha na-arụ, na-aza naanị oriakụ, ọ dịghịkwa onye ma echi. Nwaanyị ọbụla kwesịrị inwe ofu ihe ọ ga na-eme. Ọ bụgodị na di gị si gị nọrọ n'ụlọ, a ga-enwerịrị ụmụaka. Ọ bụ na ịkwachigasị ụmụ ihe, ọ ga-enwerịrị aka ọrụ ezi nwaanyị ga na-arụ, gosiri na onye a bụ ezi nne. Ị ga na-akpata ego, maka na anyị nwa ka ọ dịrị ịkwado ndị di anyị. Nke nwoke nọrọ na-akwụ ụgwọ akwụkwọ, eme ihe ndị ọzọ. Ọ bụghị mgbe ọ ruru igote yabasị ma ọ bụ ụmụ obere ihe, ose, ọ bụghị ihe niile. Ọ bụrụgodị ma ihe ị ga-eji wee mezie ahụ gị, ị na-eche nwoke n'ihe niile. Nwaanyị nwere ihe kwesịrị ọ ga-eme n'ezinụlọ. Ọ dị oke mkpa. Ọ dị mma nne, ezi nne, kedu ụmụ ihe obere nwaanyị nwere ike na-eme n'ime ụlọ, o nwere ike na-eji akpata obere akụ? Maka ndị ifo ga-asị gị na di ha sị ha ahụrụ eziokwu, ha nọ n'ime ụlọ, ha kụme nwa, eme ihe dị njọ na ịnọ n'ụlọ eko nwa gị, mana ọ dịkwa mma ịnọ n'ime ụlọ a ka ị nweta akụ nwa obere ị ga na-eme. Nyeta ya ofu ma abụọ ma atọ. Nwaanyị nọ n'ụlọ kwesịrị ị na-emekwa n'ụlọ na-akpatakwa ego nta.
ya bụ nwaanyị anaghị eje ọrụ a na-eju mana ọ nọ n'ụlọ na-asị di ha sị ha nọ n'ụlọ kome nwa ha nọ n'ụlọ ele ụdị ya nwere ike ị na-eme di na-akpatatụ ego achọ igo alibat kama ha ga-echeme nwoke obi mgbe di lụrụ anya anya na-akpọ ndị ụkọ ha nweta ego ntakịrị ya akpata na azụgodo alibas ma di ya na-ele elu ọrụ dị iche iche nwere ike ị na-eme n'ime ụlọ ịma ị nwere ike ya ikwu nwaanyị ọbụla dịka nsikwu oge nwerịrị ụmụ kịrịkịrị ihe ọ ga na-eme nwaanyị di ya si anya apụ na apụ n'ụwa kịta anyị ma eji ụwa kịta maka ọ bụrụ mgbe gboo nwere ike mana o nwere ụfọdụ ụmụ nwoke na-agaghị ekwe ka nwaanyị kpọba ma ahịa na tebụl n'irube ya eziokwu mana ọ bụrụ na di gị si gị nọdụ n'ụlọ ga-eje n'ọrụ nwekwara ike chọrọ obere tebụl debe n'irube gị were ụmụ akwụkwọ nri were ihe dị iche iche ọbụnagodi ụmụ akara igwe anụnwa a na-akpọ recharge card debesịa were ya na-enwetagasị ụmụ obere ego n'ụwa kịta enwechakwara ụmụ netwọk marketing a na-emecha kịta ị ga-anọrọ n'ime be gị were foonu akara igwe gị werekwa ya na-akpata ego ịfụkwa na ego na-abata mgbe ụfọdụ sef ị nwere ike kpata ego karịa ka onye ahụ na-apụ apụ ndị fọ na-egbekwe ice block mmiri mgbe ụfọdụ nwere ike gbanye mmiri na-ele ice block ọ bụrụ na ị nwere ụmụ ihe a na-eju igwe oyi i were ya tinyechaa gwa ndị mmadụ na ị na-eme ihe dị otu a n'ụwa kịta igwe ha na ndị mmadụ na ọ nwere ihe ị na-eme a ga na-abịa akụrụ gị aka ihe anọkwa n'ime ụlọ ebe ahụ na-akpata ego kama ị ga na-anọ nkịtị maka nne nọ n'ezi n'ele anyị n'ụbọchị taa ma ndị di anyị na-agwakwa ụnụ gbalịa na ka nwaanyị nwee ihe ọ na-eme maka ejirimara ụmụ nwaanyị Igbo mgbe gboo ndị fọ na-aga ugbo na-akọta ihe ubi ha kọta isi afọ eke orie ha ga-awe ya nweta ego nkwọ ha ga-awe nweta ego ma n'ụbọchị tita ihe niile echinjela ị na-agbanwego ka ọ dị mma ka nwaanyị gbalịa na-akpatatụ obere ego ka o ji na-enyere ezinụlọ aka ọ nwee ka eji mara ezigbo nwaanyị biko Igbo enwekwala ebe ọzọ ụnụ na-aga cherenụ maka nwanne m nwaanyị nwee ndụmọdụ kara aka ọ ga-enye ụmụ nwaanyị anyị na-abịanụ ndewo ịgbaba Igbo ndewonụ nwanne m nwaanyị lọlọ ezi nwaanyị oriakụ akpata nwaanyị mara mma biko nne a na-achọ ka inye ụmụ nwaanyị na-ele anyị n'ụbọchị taa anyị ma na emekwa ndị di ha nọ nga na-ele anyị n'ụbọchị taa ọ ga-adịrị niile mma ihe ndụmọdụ abụọ maọbụ atọ maọbụ anọ ha ga-ejide n'aka maka aha n'ụzọ ma ebe ọ na-ehụrụ nwaanyị a gịsị lekwenye ji mara nwaanyị dị otu a biko ndewo eji m ohere a na-agwa ụmụ nwaanyị niile ebe na ebe onye anọ na onye ọbụla kwesịrị inwe aka ọrụ maka n'eziokwu mgbe ị nwere aka ọrụ di gị ga-ahụ gị n'anya rubere gị isi anyị kwesịkwara inwe obi mgbaghara n'ebe ndị ọzọ nọ mgbe ụfọdụ ndị di anyị na-emecha anyị ihe mee anyị ihe siri ike ụmụ anyị na-emekwa anyị ihe mee anyị ihe na-agbawa obi mana ndị Igbo si na iwe nwanne anaghị eru n'ọkpụkpụ mgbe ụdị ihe dị otu a mere ọ dịrị nwaanyị ọbụla ịgbaghara ka ezinụlọ na-agakwa n'iru ọzọkwa dịka ibe ya bụ na nwaanyị ọbụla bụ ezi nwaanyị kwesịrị ijidesi Chineke aka ike ndị oyibo kwuru okwu si na a prayerless woman is a powerless woman maka na mgbe ị naghị ekpe ekpere kpetere ụmụ gị kpetere di gị kpetere ikwu na ibe gị ị mara na ihe agaghị na-aga n'iru eji m ohere asị onye ọbụla nwaanyị ọbụla bụ ezigbo nwaanyị jide ka iji maka na onye asị ya jide ka o ji chi mma ndewo ọ dị mma nne ndewo ọ ga-adịrị gị mma na anyị kpọrọ gị gị zaa anyị ọ ga-adịrị gị n'ezinụlọ gị mma ndewo nnọọ ndewo ịgbaba Igbo ekele m ụnụ na ụnụ anụla ndụmọdụ dị mma na ụnụ nwanne anyị nwaanyị mana anyị na-ejikwa ohere a ekele ndị Longreach na-enyere anyị aka ndị ka a na-akpọ Stockis wụ Marvel na di ya ọ ga-adịrị ụnụ mma n'ụnụ na-akwado anyị isi na ike ị na-akwado anyị nye nri ụnụ na-achọ ụnụ ga-enweta ya ndewonụ ka anyị hụnụ n'ụbọchị ọzọ na-abịa n'isi ka emegịrị
ka emesịa. Emesịa.